Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 20. Ụmụ Izrel bụ nzukọ ahụ niile wee baa n'ọzara Zin n'ọnwa mbụ. Ndị Izrel wee nọdụ na Kedesh, Miriam wee nwụọ n'ebe ahụ, e wee lie ya n'ebe ahụ. Ma ọ dịghị mmiri nzukọ ahụ nwere, ha wee kpọkọta onwe ha megide Mosis, megidekwa Erọn. Ndị Izrel wee soro Mosis see okwu, ha wee kwuo, sị, Ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị ekubiwo mgbe ụmụnne anyị kubiri n'ihu Jehova. Ọ bụkwa n'ihi gịnị ka unu meworo mkpọkọta Jehova ka ọ baa n'ọzara nke ịnwụ n'ebe ahụ, anyị onwe anyị na ụlọ anyị na anụ ụlọ anyị? Ọ bụkwa n'ihi gịnị ka unu meworo ka anyị si n'Ijipt rịgopụta ime anyị ka anyị bata n'ebe ọjọọ a? Ọ bụghị ebe nke mkpụrụ ọghịgha ma ọ bụ nke osisi fig ma ọ bụ nke osisi vaịn ma ọ bụ nke osisi pomegranet, ọ dịghịkwa mmiri ịṅụ. Mosis na Erọn wee si n'ihu mkpọkọta ahụ bịaruo n'ụzọ ụlọikwuu nzute daa kpuo ihu ha n'ala. E wee mee ka ha hụ ebube Jehova anya. Jehova wee gwa Mosis okwu sị, Were mkpanaka gị ahụ mkpọkọtakwa Were mkpanaka ahụ kpọkọtakwa nzukọ Izrel, gị onwe gị na Erọn bụ nwanne gị. Unu gwa nkume ahụ dị n'elu okwu n'anya ha, ka o wee nye mmiri ya. Ị ga-emekwa ka mmiri si na nkume ahụ dị elu pụtara gị, ị ga-emekwa ka nzukọ ahụ na anụ ụlọ ha ṅụọ mmiri. Mosis wee si n'ihu Jehova were mkpanaka ahụ dịka o nyere ya iwu. Mosis na Erọn wee kpọkọta mkpọkọta Izrel ruo ihu nkume ahụ dị elu, ọ sị ha, Bikonụ, nụrụnụ ndị na-enupụ isi. Anyị ga-eme ka mmiri si na nkume a dị elu pụtara unu. Mosis wee welie aka ya were mkpanaka ya tie nkume ahụ dị elu ugboro asaa. Mmiri hiri nne wee pụta, nzukọ ahụ wee ṅụọ, ha na anụ ụlọ niile ha. Jehova wee sị Mosis na Erọn, N'ihi na unu ekweghị na mụ ịdị nsọ n'anya ido m nsọ n'anya ụmụ Izrel, n'ihi ya, unu agaghị eme ka mkpọkọta nke a baa n'ala ahụ nke m nyeworo ha. Ndị a bụ mmiri Meriba. N'ihi na ụmụ Izrel soro Jehova see okwu, e wee doo ya nsọ n'ime ha. Mosis wee si na Kedesh zigara eze Edọm ndị ozi, sị, Otu a ka Izrel bụ nwanne gị sịrị, Gị onwe gị amawo ike ọgwụgwụ niile nke gwụrụ anyị, na nna anyị ha rịdara n'Ijipt, anyị wee biri n'Ijipt ọtụtụ ụbọchị. Ndị Ijipt wee mejọọ anyị, mejọọkwa nna anyị ha. Anyị wee tikuo Jehova, o wee nụ olu anyị, zite mmụọ ozi mee ka anyị si n'Ijipt pụta. Ma lee, anyị onwe anyị nọ na Kedesh, bụ obodo nke dị na nsọtụ oke ala gị. Biko, ka anyị gabiga n'ime ala gị. Anyị agaghị agabiga n'ime ọhịa ma ọ bụ n'ime ubi vaịn. Anyị agaghị aṅụkwa mmiri olulu. N'ụzọ eze ka anyị ga na-eje. Anyị agaghị ewezuga onwe anyị n'aka nri ma ọ bụ n'aka ekpe, ruo mgbe anyị ga-agabiga oke ala gị. Edọm wee sị ya, Ị gaghị agabiga n'ime m, ka m wee ghara iwere mma agha pụta izute gị. Ụmụ Izrel wee sị ya, Ọ bụ n'ụzọ a tụliri atụli ka anyị ga-arịgo. Ọ bụrụkwa na anyị aṅụọ mmiri gị, mụ onwe m na anụ ụlọ m ga-enyekwa gị ọnụ ahịa ya. Naanị ka m were ụkwụ m gabiga, ọ dịghị ọzọ. O wee sị, Ị gaghị agabiga. Edọm wee were ndị dị ukwuu aka dị ike pụta izute ya. Edọm wee jụ ikwe ka Izrel gabiga n'oke ala ya. Izrel wee si n'ebe ọ nọ wezuga onwe ya. Ha wee si na Kedesh bulie ije, ụmụ Izrel bụ nzukọ ahụ niile wee bịaruo ugwu Hoa. Jehova wee gwa Mosis na Erọn okwu n'ugwu Hoa n'akụkụ oke ala Edọm, sị, A ga-achịkọta Erọn na ụmụ ya na ụmụnna ya n'ala mmụọ, n'ihi na ọ gaghị aba n'ala ahụ nke m nyeworo ụmụ Izrel, n'ihi na unu nupụrụ isi n'okwu ọnụ m na mmiri Meriba, chịrị Erọn na Elieza nwa ya mee ka ha rịgota n'ugwu Hoa. Ị ga-eyipụ Erọn uwe ya, yibe ha Elieza nwa ya. A ga-achịkọta Erọn na ụmụnna ya n'ala mmụọ, ọ ga-anwụkwa n'ebe ahụ. Mosis wee mee dịka Jehova nyere ya iwu. Ha wee rịgo n'ugwu Hoa n'anya nzukọ Izrel niile. Mosis wee yipụ Erọn uwe ya, yibe ha Elieza nwa ya. Erọn wee nwụọ n'ebe ahụ n'elu ugwu ahụ. Mosis na Elieza wee si n'ugwu ahụ rịda. Nzukọ Izrel niile wee hụ na Erọn ekubiwo, ha wee kwaara Erọn akwa ọgụ ụbọchị na iri, bụ ụlọ Izrel niile.